Eze ọdịnala ndị Ifite-Ogwari Igwe Alphonsus Ofuebe emerubego emume iri ji ọhụrụ nke ndị obodo a nke afọ a bụ nke dọtara ọtụtụ ụmụafọ obodo a nọgasị n'ebe dị iche iche ndị bịara iji wee kwado ya mee ka mmemme ahụ gaa n'odo n'igwugwu ka Kenechukwu Chukwudị kọchapụrụ gị akụkọ a. Ọ bụ oge mmemme na inwe aṅụrị dịka ndị ntorobịa, ụmụada na ndị nnukwu mmadụ obodo Ifite-Ogwari bịara na Obi Ogidiga Palace ime mmemme ịwa ji nke aha. Dịka onye bụ onowu obodo ahụ si kọwaa bụ Chief Ifechukwu kwuru na mmemme ịwa ji bụ nke a na-akpọ ịgba ji na obodo Ifite-Ogwari nke na-egosipụta nnukwu ihe, bụkwara oge eji ekene Chukwu maka nnukwu ihe mere n'ubi. Chief Nweke kwusiri ike na ọ bụ nnukwu mmemme na obodo Ifite-Ogwari ma kenekwe Chukwu maka ndụ eze ọdịnala obodo ahụ yanakwa ndị ọ na-achị. Igwe Alphonsus na oge ọ wara ọjị na mmemme ahụ kelere Chukwu na ngọzi ya nyegara obodo Ifite-Ogwari ma kpekwa ekpere maka ọganiru yanakwa ndị ọ na-achị na Chukwu ịgọzi ọlụ aka ha. Onye odeakwụkwọ na ime obi igwe ahụ bụ Chief Oliver Nweke kọwara na mmemme ịwa ji bụ nke a na-emerube kwa arọ nke eze ọdịnala obodo ahụ bụ onye nlekọta omenala na ọdịnala obodo ahụ na-eme ma kenekwe Chukwu maka ngọzi ya ma kwukwa na oge ahụ bụkwa oge eji egosipụta ọdịnala obodo Ifite-Ogwari. Onye bụ Deputy President General nke obodo ahụ bụ Maazị Sunday Ekwunife, onye kwupụtara obi aṅụrị ya maka mmemme ahụ, kwuru na ọ bụ ihe aṅụrị ịbịa nọdebe eze ọdịnala obodo ahụ ma kpekwa ekpere nyegere ndị ntorobịa na ụmụada obodo ahụ. Ndị ọzọ kwuru okwu na oge mmemme ahụ ndị gụnyere Chief Mbanefu Anekwe, onye bụ otu onye na kabineti eze ọdịnala ahụ, Maazị Idowu Enebeli, onye bụ onyeisi ndị ntorobịa nke Anambra North, yanakwa Maazị Chris Nebolisa, onye bụ onyeisi ndị ntorobịa na Ifite-Ogwari, kwuru na mmemme ahụ bụ nke na-eme ka onye ọbụla nọkọ ọnụ dịka nwanne, bụkwara oge eji ekene Chukwu maka ihe mere n'ubi. Mmemme ahụ bụ nke jupụtara n'uju ya na oge igwe ofu obi wara ji yanakwa ka ndị mmadụ so bịa fee ya nru dịka eze ọdịnala obodo ahụ, yanakwa ihe nkili dịka mmọnwụ na ihe ndị ọzọ, yanakwa oge eze ọdịnala ahụ na ndị kabineti ya gbara egwu. Site na Ifite-Ogwari, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.